mmanụ nwezie ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ no iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ na-enwelu ndị nwe oyilu nwezie ndị a na-elelu oyilu iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ na-enwelu ndị nwe mmanụ nwe ndị hypotes gị malụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ n'obife mụ na-egwu mụnụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ na-enwelu ndị nwe mmanụ nwe ndị nwere onunu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ na n'Igbo ji malụ na-enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ n'obife nnegwu mụnụ na-enwelu ndị nwe mmanụ nwezie ndị hypotes n'obife nnegwu n'elu ụwa ifuzie ndị nwe mmanụ n'elu ụwa na fanọzi ọfụmanụ mana ifuzie ndị a na-elelu mmanụ n'elu ụwa na fakalile egwu ewu ijenu maka ụfọdụ ga-enwezi mmanụ n'elu ụwa mana ọ bụzi higher potency n'ezie ya bụ na ndị nwe mmanụ na fa na-agbalụ ndị a na-elelu mmanụ odibo n'elu ụwa mana ịnelu anya n'onye ọbụla bụsi ọga mana ọga na aka ibiye n'elu ụwa Olisado onye nwe kwuo okwu ka mụ na-ekwunu okwu n'ọmarị mama n'elu ụwa ayo mama oya enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ n'oge iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ enwelu ndị nwe oyilu nwezie ndị a na-elelu oyilu nke iso mara na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ ude na-ekpozie nkụ ọbụla ajọ ọgwụ n'elu iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ mmanwụ na aka ibie odogwo na aka ibie n'obodo iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ ọga nwekwara ọga ma na-enwere ọga ndị ọga n'obodo iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ isi na-abụ isi n'isi a na-abụrụ ọdụdụ chacha iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ elugodo n'ụlọ nga na-enwere onye isi ike malụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ n'obodo iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ obele azụ ga-akpata obele nkụ n'elu nke malụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ nnukwu azụ ga-akpata nnukwu nkụ n'elu iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ ọga nwekwara ọga ma na-enwere ọga ndị ọga iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ n'obodo iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ egwu na-etili odogwu His Excellency Dr. Engineer John Bosco ọnụ ụgbọ ọnwa nwachi na-emeli ife nke izizi n'ime umuchu na Agwata Local Government Area of Anambra State na Igbo High Chief Engineer John Bosco Obinna ọnụ nkwọ Onigbo ọnwa tisike n'ọgabụ nwoyoko n'obife nnukwu n'elu maka na enwezila ọnwa half current ọnwa Igbo ọnwa full current Ochendo one of Nri Kingdom odogwu n'ichilechinu dike jeje mba na Igbo arịa m
nze n'ịsalile onye n'ụwa ọnwa nwa Chinemelụ ofu Ube Kingdom na Ngọgbala kpakpando ka izizi na n'ukwu eze ọmọgọ n'ụmụnnya Igbo ndụ na-ekwulọbịa onye nwere obi salisali nụ ife mekwa na yi John Bosco ndị mere ọgakalịgonu eze ọmọgọ keneli m lọlọ yi Dr. Alfred Ekinedones ọnụgbọ ife mekwa na yi ọmalịcha nwunye John Bosco bilinu ọkwa na Port Novo nke dị na Benin Republic isi wee bịa maka na onye bute ike n'oge jezi mba wee kpọrọ nwaanyị nata na n'Igbo okwu ka na-ekwunu n'elu ụwa maka egwu na ọbụzi ọrụ enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ enwelu ndị nwe mmanụ nwezie ndị na-agbalụ mmanụ enwelu ndị nwere onunu mmanụ n'elu ụwa ka malụ iso wee nwelu mmanụ ka ọ bụ hypojes ka mmalụ ifuzie ndị a na-elelu mmanụ na fan akaụntụ bilibili ndị a na-elelu mmanụ na fadị ajọ njọ ibuzo ọka mmanụ n'obi femu a na-elelu yi mmanụ gị na gbalụ mmanụ odibo ifuzie ndị a na-elelu mmanụ ifeọma fa na-abịa na bilibili na-aka mmego kilikili adịbụ mkpamacha enwelu ndị nwe obodo nwe ndị bịala abịa n'obodo so na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ onye ọma John Bosco n'iso n'ife ọnwa fukọrenti ọnwa iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelu mmanụ onye bute ike n'enu ụwa onwe sọnem nwanne ndị a na-elelu mmanụ na fa nwelu sọnem ego fa na-abịazi na bilibili nu fuzie ndị a na-elelu mmanụ ịkwanyelu fu na fa butere ike nu ụfọdụ uche na ibute ike bụ ibute alụsị maọbụ ibute ọgụ wee dọbazie n'ụlọ ndị butere ike na fa bịara ụwa gbaba mbọ aka Chukwu wee dị n'ife fa na-eme ndị butere ike na fa bụ ndị bule ego Igbo furu fa n'anya n'ụwa ifu ndị butere ike nne n'ụwa nwa na fa nwelu akshọn n'ezie ndị butere ike na fa bụ elibe agwagụ ego fa bụ n'ochimiri ata aka otu n'obodo ogbenye agbaba egwu ọkpọ mana ọ karọbụ ụlọ ọgụ na mgba n'ezie mana nwa ọgaranya tiji ọdụ n'enu ụwa o welu nke nne ya wee kwụọ ụgwọ ayomama ogbenye anazazi n'ọmụọ ka chie n'enu ụwa maọbụ ojimote maọbụ ọkamụna ogbenye anazazi n'ọnwa na-etili ọrụ kedu ndị ọ ga-etizili nu ife ji ama ọgaranya n'ọbụ akshọn gọọmenti pikin n'inwelu akshọn ọnwa si m kenezie ndị oyi ya ndị Chukwu meleze ndị a na-elelu mmanụ kaibulu ekede jebe ihite ụkwa n'ọsụ kaichete n'onye amụma Prọfet Chukwuemeka Ọha na-emelụ Sirili bụ Godili
Orumejeje Lion himself nọmba 1 na n'Igbo nnukwu onye amụma Prophet Onwasimuke Nneyi Oninozi n'ọlụnụ aibuli gbawe jebu muchu ọ bụ onye ka anyị na-achọ n'Igbo Chief Ikechukwu Oti Odogwu Negadenu Director Allied Victory Nigeria Limited Odogwunu ọkwa ibu Oil and Gas Guru na Port Harcourt oke na Josenu ICT Merchandise Importer and Exporter Achalomushu grown up body to High Chief Don Bosco Onugbo ife mekwa na ya onye bụlewu mighty afọ ọnụ ikenga ụmụ uju ji dị ebube Odogwu n'ịgadị n'elu ụwa Don Bosco si Muke Nneyi mighty afọ ọnụ ka ibulu yọlọ jebe Adaziani ka izute n'Odogwunu Chifu Chinedu mmadụ bụkwe onye bụlewu Odogwunu ife mekwanai the Chico Group of Company Limited onye ego Chinechendo of Adaziani ọga ndị ọga onigade ife mekwanai High Chief Dr. Zubike ọzọ Majesty Nigadelani onye bụlewu Odogwunu ọkụ na-enye ife n'ọka North and South mmanwụ na piano aji iyi ọkụ na-ebu ogwe ebubo ụmụawụlagọgide ọzikwa nwa na ya eze na ụmụawụlụ ọka na-eme ịnyanganụ ife mekwa na ya Majesty anyị na-ekwunyeli ya onye nwere ife Igbamejebije ọkwa n'ojoto ka anyị na-akpọnyezi ka anyị jee kene High Chief Dr. Engineer Frank Emmanuel Okafor igurube ndị abụọ onye bụlewu Odogwu n'ịgadịnụ Ezuzu onye ojoto ọnwa ojoto n'ịdịnsọ Ikenga Nidemili North and South onye bụlewu Odogwu nwere ife Chairman CEO Marco Polo Hotel and Suites ọkwa Igbo founder and president F15 Rolls-Royce Phantom Family Club of Nigeria egwu mekeneyo Chief Uloke Mekude Iti Odogwu Ikukwama n'ọnya na Brazil Loki na Japan onye bụlewu Machi na-emeli Igbo Onyinye Chukwu nyelu dunu kọfịa Ebigi Odogwunu Lucky Garden Estate member na F15 ifemenaghị onye bụlewu Odogwu Onwasimuke Nneyi High Chief Ambassador Professor Chigozie Nwolisa Eselwoketiti Ọchịọra ndị Igbo Odogwunu Dike dị ọra mma Eke Nwofia n'ịgadị onenu ọkwa nke bụ Grand Petrol Diamond Fitness Club of Nigeria ọkwa nke bụ as the founding father Diamond Fitness Club of Nigeria Odogwu na-ekene mi onenu Odogwu n'Onwasimuke ya ayo mama enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ iso na ndị nwe mmanụ
dịgasị iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ ndị a na-elelụ mmanụ na fa bụ ndị ego ịmalụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ onye nwe legadi ewe iwe n'ụwa n'obi ife nnegwu iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ ndị a na-elelụ mmanụ na fa bụ ndị ebi iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ ndị a na-elelụ mmanụ ifeọma fa na-abịa na bilibili iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ bilibili amaka n'obi ifeanyị na ya olisa iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ Egedeke n'onye bụla egwu Chifu Kenis Nnabara Managing Director CEO of Makans Marketing Limited Steady Lake Neme Ndogu n'ọnwa si nwoke n'eyi Ife mekwana Chief Emeka Genesis Machukwu Dike jeje mba na mba Odogwu n'Igadeno Chairman Genesis Nigeria Limited Imeta Iroba Ikopa and Genesis Investment Limited Taibule Gedeke n'onye bulev Chief Engineer Stanley Umokoro Ebubedike of South Odogwu n'Igadeno Security Manager in leading Nigeria Oil and Gas Company ABH Chief Fidelis Nweke Didiwas Odogwu MD Wiretex Nigeria Limited Bilinu Igbanekwulide Imalide Ide of Ugwene Kingdom Kaibulegede Kaijebe n'ụmụ ahụrụ Kaichetezie n'Odogwu Ife mekwana Chief Christopher Ndubisi Macris Kenga ụmụ ahụrụ Kenga Nobis Nega Enwere ndị nwe mmanụ nwezi ndị a na-elelụ mmanụ n'obi iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ enwere ndị nwe mmanụ nwe ndị na-agbalụfu odibo iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ ifuzie ndị a na-elelụ mmanụ na fan akaụntụ bilibili iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ bilibili amaka bilibili ka anyị chukwu iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ n'onwere ndị a na-elelụ mmanụ nwe ndị hypotes gị malụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ ọnwa olumekene iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ gọọmenti pikin Odogwu Egumekene iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ Ezomọgọ onye ọma John Bosco Salụ iso na ndị nwe mmanụ ka ọ bụ ndị a na-elelụ mmanụ ndị a na-elelụ mmanụ na fabule egofe nwere limit n'enu John Bosco si mụ kenezi ya Chief Festus ọnụ Berotesi Group of Company Nigeria Limited Odogwu Mambule of Africa onye bule Odogwu Chairman Rangers Football Club nke Enugu n'Igadelaji Ife mekwana Chief Engineer Nelson Ọnụbọgụ Ikenga Ogbunike Odogwu n'Igadeno aka Ikenga MD Kun Service Limited na Port Harcourt nke na-achụzi Odogwu anwasị Okene Chief Honorable Ferdinand Dozie Nwankwọ n'Igadeno onye ndozi worldwide Ezomọgọ Odogwu Ọchịlị mma n'ọgachi ọzọ
n'obodo Anịọcha na njikọ na Dunukọfịa Federal Constituency n'ịdị anya ma onye nduzi ọnwụ egwuchu na Chifu Ikenna Okafọ bilinu Omeka nna ya ide na kweze bodogunu dike jeje mba n'Umuchu MD Kevis Nigeria Limited dogo n'ịgba ịlagba ine enwelu ndị nwe mmanụ nwezie ndị a na-elelu mmanụ ndị a na-elelu mmanụ na fabụ ndị edi ndị a na-elelu mmanụ ego fa na-abịazi bilibili ndị a na-elelu mmanụ ifeọma fa nọbụ na bilibili ndị a na-elelu mmanụ na fadị ajọjọ ndị a na-elelu mmanụ na faka na-atụle egwu ndị a na-elelu mmanụ na fangolo mmanụ ndị a na-elelu mmanụ ego fan n'ezie bilibili amaka bilibili ka anyị chukwu ndị a na-elelu mmanụ na fabụ ndị ọmọkachie ndị a na-elelu mmanụ n'ụwa ka anyị na-akpọ n'onwedo ndị a na-elelu mmanụ nwe ndị hypojes dị malụ n'onwelu ndị na-agbalụ mmanụ odibo n'elu Anazez dọnụ n'obife bụ ọnwa na-etili ọla ọnwa nwunye ike jeje mba Igbola ọnwa nwere ife John Bosco Odogwu Ezeomogo Obinna ọnụ Nkwolisa onye nwe egwu na-ekele oche ọnwa fukọrọ nke ọnwa